ekene ru kenan kene dan n'ime okome ko dan manu ti ne na te tirom uchare chagu mo pare wawo on kili ka na kilo ododo eni ozu okomele oko dan manu ti ne ko na te tirom iya okomele yogogo abogede na bia mo so ogoli solu di osolu ya bulugu ya aneri ndidi n'ọnụ yogogo abogede na bia mo so ogoli solu di osolu ya bulugu ya aneri ndidi n'ọnụ babuna bago ni male buba buwe ogene abago na kwego ogene wokokoko nina kana serikani egona lugu no jebo ogene ojibo te mongo ogene bidogo na balo mo mmadu ego ogene bidogo wa bo wa tibo kokoko ogene bido amalete batelio ogene bido go na kwego okokoko oluwo mgba anyị jeje kaije ejeweje oluwo mgba agụ jeje kaije
Kaijen, aye jewe oluwo mbagu jeje Kaijen. Kaijen, Kaijen, oko eme neme, oko eme weke kanjo Kaijen. Kaijen, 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 aye jewe bo oluwo mbagu jeje Kaijen. Kaijen, sida fobai, kage no bosse. Papandala, Papandala, Kaijen, Papandala bai, kage no bosse. Kaijen, Kaijen, aye jewe oluwo mbagu jeje Kaijen. Kaijen, Kaijen, aboge nubo, kage no bosse. Kaijen, mbawe kobai, kage no bosse. Kaijen, mbabule bai, kage no bosse. Kaijen, mbawa babai, kage no bosse. Onobo, mbawa babai, kage no bosse. Kaijen, awilo wamba, kage no bosse. Kaijen, aye jewe oluwo mbagu jeje Kaijen. Kaijen, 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 okoye meneme, okoye meweke kanjo Kaijen, okoye meneme, okoye meweke kanjo Kaijen. Aye jewe oluwo mbagu jeje Kaijen. Kaijen, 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 Umba. Gongo tika ngongo, gongo tika ngongo. Ah, iye liaba, ah, iye liaba. Ngongo tika ngongo, gongo tika ngongo. Ah, iye liaba, ah, iye liaba. Eso wiye kulunano, ekeno toka wiki. Ah, iye liaba, ah, iye liaba. Iruke jablowa, azuke janowe. Ah, onwa meni, ah, iye liaba. Agadi nwanyị boji ya wee si na agwa balụta di ya. Ihe liaba, ihe liaba. Onye na-eme ka si eme onye aka m ga-akpọ iwu. Ihe liaba, ihe liaba. Ihe liaba, ihe liaba. Ihe liaba, ihe liaba. Chikwendo nwanne na olu m ekele gị. Ihe liaba, ihe liaba. Sakobe na-eme ogene na olu m ekele gị. Ihe liaba, ihe liaba. Babu na-eme ọka na olu m ekele gị. Ihe liaba, ihe liaba. Akelimeli, ageli mmeri o agata mma ha taghị. Ihe egwe zakọna, ageli mmeri agata
ezinụlọ nwanne anyị nwoke nke na-eme emume echichi n'obodo ya. Dịka o si dị, anyị hụrụ ka a na-esi ihe niile. Kedu ihe ị ga-agwa ọha na eze ndị ga-eri ihe a unu na-esi n'ụbọchị taa? Anyị na-asị ka dịka ọha na eze na-abịa ebe ịnọnyere nwanne anyị nwoke, ọ bụ ihe ọṅụ nyere anyị n'ụbọchị taa, dịka ha ga-abịa taa ịkwanyere ugwu wee rikwa n'ihe nke anyị ga-esi ka ha jiri ọṅụ laa be ha n'aha Jizọs. Amen. Ka o si dị, kedu ụdị erimeri unu siri n'ụbọchị taa? Anyị na-esi osikapa, na-esikwa nri akpụ na ofe onugbu na ofe egusi na ofe ọnụnọ. Ọhịa anyị na-esi n'ụbọchị taa. Dịka o si dị, ekwe ihe ị ga-agwa ezinụlọ nke a na-echi echichi tata, nwanne anyị nwoke a na-echi echichi? Ana m asị ka ọ baara ha, ka ọ gaziere ha, dịka obodo ha chetara ichi ya echichi nke a na-echi ya n'ụbọchị taa, ka ọ bụrụ ihe ọṅụ, ka ọ bụkwanụrụ ọganihu nyere obodo ya, ka ọ bụrụ ngọzi nyere obodo ya, dịka a na-echi ya echichi aka Jehova nara otuto n'aha Jizọs. Ka ọ gazie n'aha Jizọs. Amen. Ụmụ abụchale dị ndị ọgbala nri. Ka o si wee dị, gịnị mere unu ji wee na-akwado ihe erimeri n'ụbọchị taa? Erimeri a na-akwado n'ụbọchị taa bụ maka na chairman ndị ọgbala nri na-echi echichi as ọ na-echi chief
n'ụbọchị taa. That's the reason why I ji na-akwado erimeri a maka ndị na-abịa. Dịka o si wee dị, kedu ihe ga-agwa ọha na eze ga-eri nri a unu na-akwado taa? Nwere ihe ịgwa ọha na eze ịbịara mmemme nke chief anyị bụ na nọ ya adịrị ha na mma na onye ọbụla fụrụ mmadụ n'anya bụ onye na-abịa be ya. Adị na dịka ha na-abịa wute obi ụtọ ha wee rie ihe anyị siri n'ụbọchị taa, ngọzi a nke sokwa chief anyị esokwa ha. Adị na dịka anyị nọ n'ọnwa mbụ n'ime arọ ọfụ ụta nkwa ka ihe ọma ihe ọkụ ya na-emekọ na ndụ onye ọbụla Biko, kedu ihe na-esi ihe a? Dịka o si wedere, gịnị na-akpọtụ iji wee na-esi akpụ n'isi ụtụtụ a? Ndị na-esi akpụ ya ụtụtụ a bụ na ọgọ m nwoke a na-echi echichi ya na nwunye ya n'ụbọchị taa bụ abalị ise n'ime ọnwa mbụ 2022. Ọ ya mere m ji esi akpụ ya ka m site akpụ ndị mmadụ ga-eri. Maka o si wedere, kedu ka obi si wedere gị maka echichi nwa okorobịa a toruru wee chie n'ụbọchị taa? Obi dị m ụtọ maka echichi ọ bụ Chukwu na-echu echichi, ọ bụ mmadụ niile ka a na-echi echichi. Ọ bụ agwa mmadụ na-echugo ya echichi. Mmadụ kwa na-asị Chineke mere ka a na-echi echichi ya n'ụbọchị taa, ka Chineke nye ya ogologo ndụ na arụ isi ike n'aha Jizọs. Amen. Ma taata ọha na eze ga-eri akpụ a ị na-esi n'ụbọchị taa, ka ihe ị ga-agwa ndị ga-eri ihe niile a na-akwado ọkacha nke ị na-esi n'ụbọchị taa? Ihe ga-agwa ha bụ na akpụ a m na-esi ha ga-eri, mgbe ha ga-eri ya ha ga-erita ndụ, rite ahụike, rite eziokwu, rite ihe ọma ha agaghị echefu na ndụ.
mana muru charo na si maru kana makana maru kwato oh nuwe abuya be oh nuwe oh nuwe oh nuwe mama mama kesi oh nuwe mama muka muke no oh nuwe abuya be na sujo oh nuwe oh nuwe oya tanuru ne na de kan won eti oya tanuru ne na ba baby ne enti so kumba na bi ani ke na la kumba si ko mo no sa ta mo si mo me Welcome. Okay. Okay. Thank you. Thank you, man. Na mkwe chake. Yes. Dalo kwa. Dalo. Thank you, my brother. Dịka isi wee chake otu a, gịnị na-eme tata? Bi na mbụ gwatụ anya aha gị. Na mbụ afọ mbụ Onyema echi mba. Amụ ya moja n'oduma. So na ụbọchị tata bụ oke ụbọchị, bụrụ ụbọchị anwụrị. Ihe na ọ dịghị ezi obodo ịgbakọsị ọnụ wee rapụta gị echi ga-echi. So echichi a na-akwado echi m kịta bụ Chinyere Ugo one of Oduma niile gburugburu. So obodo na anwụrị na ka Chineke esi mee ụbọchị tata o wee bụrụ ụbọchị anwụrị ime ndụ m n'ime ezinụlọ m. Ọ ya bụ ihe a na-eme n'ụbọchị tata. Ka o si dịrị ka obi si wedere gị. Obi dum tapọrọ na obi jupụtara m na anwụrị. Inekwu anya efu na anwụrị nọ n'ime m na-egwugharị ka mmiri. So obi jupụtara m na anwụrị. Dịka ọha na eze ikwu n'ebe ga-achọ gị abịa n'ụbọchị taa, ma ndị chọrọ gị apịa achọ bịa, ndị si Ondo steeti, ndị si ebe niile chọrọ gị wee bịa n'ụbọchị taa. Kedu ihe na-ewishiri ha n'ụbọchị taa? Ihe m na-ewishiri ha bụ na ndị niile nsi ma Ondo ma Lagos ma Abuja ma Enugu ma ebe dị iche iche na okwu ha eji bịarute n'udo n'ọnwụ ka ha ejikwa naghachi. Ihe ọ bụla ha eri Chineke agọzi edowe nsọ, ha erite ndụ rite ihe akwakwụrụ ihe nwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'otu aka kekwana ihe na-ayọ Chukwu na ụbọchị taa ka otu e ga-esi wee mere gị ka ụbọchị taa wee gaa. Ihe m na-ayọ Chineke bụ na mbụ ana m enye Chineke ekene ihe ọbụla Chineke amaghị anyị adị eme. Ada m asị ihe ọbụla mmadụ na-eme n'ụwa ebu Chukwu ụzọ. Ihe na-amatara m Chineke mana Chineke bụ onye na-eme ihe niile. Ihe na ọ bụrụ uche mmadụ ụbọchị tata abịa na mmezu, mana ọ Chineke maka o si eme ihe ya. Ọ bụ na Chineke bidoro ihe a ga-eme ya wee ruo n'isi n'aha Jizọs. Amen. Ya gazie o. Ya gaziere gị. Daalụ sir. Ademe obi mbuga obi na ebe ọ nọ iso jide ibi nwanne ọjị ogosi onye na-asị den onwezie ife ọzọ sị asụkwa ụwa ịwa asụkwa na ha ya awa na ndị ka ha ị na-eme ha nnene ngwa gwaziere m ya ka ha ngwa gọpụ ọfọ. Anyị na-ekele Chineke bụ anyị na-ekele Chineke n'ụbọchị tata n'isi mmadụ niile. Anyị na-ekele Chineke ihe nọ ya mere ọbụla dị gosipụrụ ụmụ ndị ụmụnne m na ndị enyi m bịarute n'obe m n'ụbọchị tata. Ana m ekele na-asị ya ka ahụ bụ n'isi ya nre kasịrị n'aha Jizọs. Na-azụkwa ọjị nke nchegha n'ihu ka anyị tata ndụ tata ya gọziri ihe nwere Amen. Chinyere Ugo Chris Road. May your days be long. Get out your way. Nke a bụ ihe njisi ka m bịa ahụ ofe ego mere
Jidaka hotel. Oji na onwe ezizi. Ihe tama gara ro na oji. Mụ na confuse mmadụ, na na-akụzi mmadụ ibe. Igbo siri bụ ụzọ ogozi ọjị bi were aha. Onye Igbo ka ama na ị na-ata ọjị. Nna ya okwu. Mother. Challenge. No, it's not. Atakwa ọjị egoziri aka osi. Akwụ ife njụrụ gị ma ndị ọcha bịara abịa. Ama mana ọcha bụ onye ọcha. O nwere gị na-eyiri ebe a? Ehe, onye bụrụ bịara abịa ihe ife wee bịa bute anyị. Onye ọka. Anyị na-eho. Yes, Umaka. Shift 20 from there. I'm not getting respect. Shift to 20. So 35-30 the man. But you 27 now, but I won't come back. We're too rich, then we're 35, we're 30.
Madam, but I don't have to order na. No, don't worry, no. Baby, watch your baby. I have it now. Okay, I want to have it ready. No problem. Okay. Biko anyị kene unu. Anyị masị ka anyị mata ife a anyị fụrụ ebe o si na ndị na-eprezentị ya. Onye na-eprezentị nwa bụ Maazị Moses Nwachukwu Ibeji ọnụ na ụmụnne ya. Anyị jike were ego eluigwe na-akwado ndị ọgọ anyị nwoke na echichi nke a na-echi ya n'ụbọchị taa. Ọ ifeọma ka ọ bụ na unu bịara ka unu kwado ọgụ unu nwoke all the way from Abia State to Enugu State na echichi na-echinye na nwanne unu nwaanyị n'ụbọchị nke tata. Anyị si na ifeọma ama nkọ na ezinụlọ unu n'aha Jizọs na ọ ga-anyị na unu anụmanụ adịwagokwen na Chineke eme otu o si wee buru ije mmiri ya ka Chineke wee buru ije mmiri n'aha Jizọs. Ifeọma ka anyị ji wekwa unu ụgwọ ya n'aha Jizọs. Demeo nne ngụrịba na ife na nna ndị nke ga-abịa na ndị nke ga-abịa na so obi kwesịrị ịbụ pọrịna nwademe o
Hapo do ahụ hapụ ya. Gị nwa abịa ma gị ma abịa ma.
My winning power, Sinachimo, my melody, Sinachimo. Now they go Dubai. Everything you see me buy. I got to do Dubai. Tell me about Dubai. Give me every day. What do I do now? It's my bank account. Tell me what you do. Not because I sacrifice. People, we want to appreciate our guests. We want to appreciate our VIPs. But even this one, India nature chichi, Jane Morona Edendi chichi no. Can we officially recognize the Amden on a high school? Now, the recipients, even though we recognize all of them, because you can't go to man. You can't go to man. Jane Morona Edendi nature chichi no. Can the guests again, Nolan and the VIP, please? I have to give you the opportunity to quietly now. Please, Makapel Madro. Okay, madam. My brother has on the Jebebendi and the teaching now. So, all the recipients, we are starting now. Alright? Yes, I don't know what I want to all of you go. Of the kingdom. So, Chifo, that's what I think. Only for Chukwuemeka, who decided to tell them now the chairman will now present people allowed to the Igbos. Nico, I am not monitoring for Chukwuemeka. Any American and the foreign over Chata. Tata, the Nuku Bochi. By man or Longo. So, Rigway, now his 46th of Salas Festival. The Ibe AOM Okufu one of Oduma. And we collect the way Makamara Mukinya, now Suanu Baraba, Indijutara Neba. Chileke Anya Robe, Ka Iwaretation of the Nini Nine Ugua. Manda de Chichi, Mande, Gelman for the rest of the Chiche. Where Nime Obatonka, Yenime, Agemenime, Ka Oban Koma, Nine Chikota, Ahan Solid Abuha Saporo. Anya American Kumu Chineke, Anya Megere Kahara, Mikeni Nabona, Mkele Staying at Chineke, Kena Bayrna Kukweba, Ogaga Dire, Ogaga Denam Mosu, Ogaga Buzo, Naha Jesus. Anya abeba anu wejike nke monso so Chineke anya chara gomo wodi chesi onodo mgbe anyị ga-achịkọta anyị ga-asị n'eziokwu na Chineke eletawo ndị ya obodo anụ abụ Oduma ga na-aga n'iru mmepe pụrụ iche ga-abụ ejimara obodo a tụkwasịrị ha ndụ n'elu ndụ arụ nke n'elu arụ nke ịmara gị n'elu ịmara gị biko Chineke bịa mezuru anyị karịa ka anyị nwere ike ịrọ gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Every chairman planning committee. Igwe ndị ọzọ m kelere mmadụ niile o. Igwe ọja dịkwa. Ndị na-agba agụla ya ọjị agụla mara gị Oduma. Okay,
Okay. 1, 2. Out. The planning committee. Ha mekwela anyị ọzọ site n'inye anyị ịgba mbọ site nwetara anyị bụ hospital ndị be anyị na ahụ ndị mmadụ ife akpado ebe ahụ ga-emela ọ dị n'eso biko ọ nwere ebe m chọrọ ihe ọrụ bifo ahụ ọjị site ọnụ gbaghara m a na-ekwu okwu ọjị mana nsa nkwu ihe nwata biko ọjị anyị wetara kịta a na-asị na onye wetara ọjị wetara ndụ ogologo ndị igwe ya na ndị be anyị na-ayọ na-asị ibe anyị bịara imepụta mbọ ịgba ọfala sagba ya n'udo ma o nwere onye na ibe ya ga-enwe esemokwu ndị niile bịara ebe a ụgwọ ọma ji bịa mgbe ha ga-anakwa ya gwara ohere ụgwọ ọma nke ha ga-ejikwe na amazịkwa ndị planning committee mere ebe a uche ha nwetara mee ebe a Chineke nyekwe ha uche nke aka ha mere sa ha mekwere odumibe ọzọ nga aka amasị biko Chineke nna nara ayịyọ anyị n'ihi na ịmazụ mkpa anyị niile meere anyị ka ọ dụrụ anyị na mma n'aha Jisọs Kraịst inwe na anyị. Biko agọgwụgo ọjị ọ bụ na ọjị bata wee ka ga-awa ya shọvọ soro ibe ele otu a na-eshi mee When GPI vibe need to get like us, all guys do blue policies. The incumbent chairman, EE Brothers Club of Nigeria International. Biko MC ịkpọ onye nke a ịkpọ onye ọzọ ka o chere ya echere so that a na-ekpe oche onye nke a ka na-ekpunye nke ọzọ biko na time adrọzi
That is the conferment title for Chinyere 1. His High Chief Dr. Polimo Sumba Chimereze 1 of Oduma as a title conferment. Chief Chukwuka Ife Merema 1 of Oduma, please sir, Chukwuka Azondo. People ask okay, Victor, okay, Madakiwe. When you're not in Ponito, one native to Tibo, when you do the man of Take their name, so we invite them one
Because all I don't know, man, Jesus. Okay. Number one. Don't worry, I ain't get there. Person, you know, a lot of the teacher. I didn't You can't get two. You can't get one. I can agree. I am money. You can't get one. Equipment. Equipment dimension. Equipment. Thank you. You're